O Chineke n'aka gị ka ndabere o ayịya agabigala m mgbe m na-eje mgbe m na-ala agabigala m echi ga-abụ echi ọma n'ime Chineke ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma echi ga-abụ echi ọma sista n'ime ndụ m niile ebe m nwere olileanya echi ga-adịrị m mma brọda echi ga-abụ echi ọma n'ime ihe na-eme ebe nwere olileanya echi ga-adịrị gị mma mama echi ga-abụ echi ọma n'ime nsogbu ahụ ebe ị nwere olileanya si echi ga-adịrị gị mma papa ọ ga-abụ echi ọma n'ime nsogbu niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Stay put. Stay put. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayaba. Thank you, Jesus. Ina chomwa biko chere ya yabi nwere olileanya si echi ga-adịrị gị mma. Ina cholu biko chere ya yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Ina chụkwala broda biko jisike yabi nwere olileanya si echi ga-adịrị gị mma. Ina chọ ka inweta ego biko chere nna m yabi nwere olileanya si echi ga-adịrị gị mma. Sista ina chọ nwa biko chere nna m yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Broda ina chọ nwunye ọma asị gị biko chere nna m yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Eba echi ga-abụ echi ọma n'ime ndụ niile ebe nwere olileanya echi ga-adịrị m mma ba. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Oh, that got danger. Oh, God, in a wall. Because you're in them. Yabi mwero lilanya. Echi gadere gima. In a pokita. Asengi biko chere ya. Yabi mwero lilanya. Echi gadere muma. Brother, in a bebere. Adakwa lamba noloa. Yabi nwere olileanya echi ga-adịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a
Ebi nwere olilanya echi ga-adịrị gị mma. Ọga bishọp brọda asị nga dala mba n'ụlọ a. Ebi nwere olilanya echi ga-adịrị gị mma. Hey! I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo kemanama. Ihe jiri wo ya bụ solido ayi ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Give back to me. Ọ dịghị otu ụlọ ke mara mma ihe jiri wo ya trumpet give it to me bụ solido ahụhụ adịghị na ụlọ ma ahụ naanị ndị dị nsọ gaba na ya. Let's go. O nwere otu ụlọ ke mara mma trumpet give it to me ihe jiri wo ya ọ bụ solido eyi ahụhụ adịghị na ụlọ ọma ahụ naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Eyi I said before that stand firm in your faith, do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people who leave God and become worldly, ungodly and worldly. Be firm in your faith. That mansion there, that beautiful home there, be part of it. Click on your button and begin to share. Omwere otu ụlọ ke mara mma. O nwere ihe jiri wo ya ọ bụ solido. Mgbagbu adịghịkwa na ụlọ eluigwe. Anyị ndị dị nsọ bụ ndị gaba na ya. O nwere otu ụlọ ke mara mma, ke mara mma ejiri ọlaedo wee ihe Chukwu na-enye bụ ihe na-emere m mma o. Ndị dị n'ịsọ bụ ndị ga-aba na ya. Now listen. Onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-akwa emo chere kene Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere kene Jehova na-abịa. Ụwa na-akwa gị emo sista chere Jehova na-abịa. Ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere brother Jehova na-abịa. Ụwa na-achị ọchị chere kene Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọ ọsọ. Biko chere ya. Brother biko chere ya. Eze eluigwe na-abịa. Onye nwe na-abịa ọsọ ọsọ. Asị gị biko chere ya. Biko chere ya. The Son of God na-abịa o. The King of Glory na-abịa. Nwa Chineke na-abịa o. Eze nke igwe na-abịa o. Ọ na-abịa ngwa ngwa. O ji ụgwọ ọlụ ya n'aka. Ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị. Cherekwa na Jizọs na-abịa. Adakwala mba n'ụlọ onye nwanyị. Ekwekwela ka peer pressure pushie gị na nsogbu. Onye kere igwe na-abịa. Biko chere ya. Onye kere igwe na-abịa. Eze m na-abịa ọsọ ọsọ. Biko chere ya. Biko chere ya. Ọbara Chineke na-abịa o. Ọ na-abịa ọsọ ọsọ. Biko chere na-abịa. Biko chere ya o. Ay! Power! Thank you, Jesus.
your neighbor, don't be blessed alone. Be part of someone's blessings, and the Lord will reward you. Thank you, Jesus. Oga kuwachi onye ọbụla ji kọlụ ya siriri biko chere ya oya biko chere ya oya biko chere ya oya biko chere ya biko chere ya asị nke biko chere ya brother biko chere ya sister biko kene chere ya biko chere na m biko chere ya aya. Thank you, Jesus. As you listen to us, may your life never remain the same. Let there be a positive transformation in your life, in your business, in your family, in your children, in your marriage. Let there be a divine transformation. Let there be a divine visitation. Let there be a divine visitation. The Lord shall transform. The Lord shall transform. The Lord shall transform. Every system that is not movable shall move in the name of Jesus. As you wait upon the Lord, your life will not be the same. Hallelujah. Thank you, Jesus. Imanalia homere. Mjine kele ya. Imanalolu aholoro. Kemjina jayama. Imanalia homere. Mjine kele ya. Imanalia homere. Mjina jayama. Imanalolu aholoro. Kemjine kele ya. Imanalia homere. Mjina jayama. Mmadụ na-apụghị ime ihe ahụ merele mmadụ na-apụghị ime mkpọtụrụ ndị enyi m ha bido weziwe m imi Chineke na-ahụ m n'anya ọ dịghị ana m ego ọ na-agọzi akara aka m ọ na-ebuli nwa ogbenye elu o si n'eluigwe ahịhịa wee bulie nwa elu ihe ọma o merela m mmadụ na-apụghị ime o nwere ihe o merele m mmadụ na-apụghị ime enyi gị nye gị nwankọbọ eji ya akọ gị ọnụ ọ bụ na mmadụ na-enye nwa ka eru maka a sị na mmadụ na-enye ego agaghị eru maka o nwere ihe o merele m nke m ji na-ekele ya ịmarala ihe ahụ o mere m ji na-ekele ya ihe ahụ o mere nke m ji na-aja ya mma ịmara n'ọlụ ahụ ọ rụrụ m ndị na-ekele ya ihe ahụ mere m chimle chimle oyo oyo chukwu ọma aha let's go sawa deliver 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 wapona deliver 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 saba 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 deliver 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 deliver
Chukwama. Wherever you are, the Bible said, David said, I was glad when they said unto me, let us go in the house of God. The only body woman that was recognized in the Bible was the sister of David. When David was dancing and dancing and dancing, the woman came and laughed at the king. I said, imagine this man dancing like a madman, because David was dancing to his creator, because he was appreciating his God with his dancing self, and the woman laughed at him. The Bible said from that moment, the woman's womb was shut. Okay? Dancing is a spiritual exercise. Oya sawa, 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 zeba, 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 zeba. Hey! Inemeremu demo manaru, odemo manaru, odemo manaru, oyo chifu. Inemeno demo manaru, odemo manaru, odemo manaru, oyo chifu. Click on that share button and begin to share it now. Share it and your love will not die. You will live to glorify the goodness of the Lord. Inebeno demo manaru, ademo manaru, ademo manaru, oyo chimo. Olwina boro demo manaru, ademo manaru, ademo manaru, oyo chimo. Eja, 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 eja. I prophesy to you, you are blessed. From your mortal body, you are blessed. That womb is blessed. That business is blessed. That life will not die. That man will not die. That baby in that womb will not die. Aya. Sister, as you dance to the glory of God, the husband will come for you. Aya. Eva. Aya. Aha. Hey. Fire. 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 Shake up. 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 Umuchineke. Yeah, yeah. Shake up. Never. 1, 2, 3. Asi na Roma buru sonu, usugi nyege kele. Is there any living soul in the building? Is somebody alive? Is somebody alive? Do something for the Lord. Aya. Asi na Roma buru sonu, usugi nyege kele. Aroma buru sonu, usugi nyege kele. Aroma buru sonu, usugi nyege kele. Asi na aroma buru sonu, usugi nyege kele. Aroma buru sonu, usugi nyege kele. Thank you.
Asena aroma buru sono ozugi nyege kele aroma buru sono ozugi nyege kele aroma buru sono ozugi nyege kele. All right. Okwagisi kwani geburu mibua Okwagisi ni gabududu nke mo Male Hanom ni rugi Kamketo ke ni megi Male Hanom ni rugi Kamketo ke ni megi Chineke kiwe Inaputara mgbe mmụọ m nọ na nsogbu ụwa aka m enye gị ekele Chineke eluigwe ị na-aza ekpere mgbe ahụ m nọ n'ime agbagharịrị elu ụwa gị bịara wee hichaa m anya mmiri ekele ọma aka m ga-enye gị otuto ọma ka m jiri bịa ga-abụ ndị nsọ ka m ga-abụ iji gosi ụwa na ịbụ chi gbaghara m mmehie m Chineke ka m keta oke n'ime gị ọkwa gị sikwa na ị ga-eburu ibu ha ọkwa gị si na ị ga-abụdụdụ nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu m ibu ha ọkwa gị si na ị ga-abụ nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị that load is lifted. Wherever you are rejected, I decree this afternoon, you will be accepted. In the name of Jesus. Amen. Wherever you were casted away, every door be open for you in the name of Jesus. Amen. Whatever that bothers your mind, whatever that makes you to sleep and cry in tears, this moment, we decree by the reason of anointing, let that burden be lifted in the name of Jesus. Amen. Whatever that have made you to be in depression, this moment as you listen to this song, let the Lord be lifted. Let it be lifted. Let it be lifted in the name of Jesus. Amen. Hallelujah. Oh yeah. Oh yeah. Eva,
na nchekasị gị bịara wee kasịe m obi iri arịọba m ewe iri arịọba m ewe iri arịọba m ewe akwa gị bụ ihe arịọba m ewe eturu gị ihe arịọba m ewe ihe arịọba m ihe arịọba m Chukwu na ibu ihe arịọba m mgbe mmụọ m nọ na-agbagharị ọkwa gị bịara wee mezi mma ekele ọma ka m ga-enye gị otuto ọma ka m ga-enye gị abụ ndị nsọ ka m ga-abụrụ gị iji gosi na gị bụ chi m gbaghazie n'ụmụ mmehie m Chineke ka nketa oke n'ime gị na listen ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi o nwere onye ọ dị mkpa ọ bịara n'iru eze m ọ bụ onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi brother ndị ọ dị mkpa bịara n'iru eze o nwere onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi taa it is because you need it, that's why you are here. It is because the Lord wants to see you, that is why you are connected. It is because you want to receive from the Lord, that is why you are on the internet right now. It is because you want the Lord to touch that problem, that is why you are watching. Please let me tell you, every data you are using to watch us tonight will not be in vain. Every minute you are spending to look at this video, it will not be in vain. I want to urge you to stay put, be faithful. The Lord shall visit you at the point of your needs. Just click the button and share in the name of Jesus. Amen. That's what it be. Ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi ụmụ Chineke 2025 it is our year of exceeding grace. We will not be taken for granted. Every blessing that is meant for you this year will come to pass. In the name of Jesus. Every closed door, I command you to be open in the mighty name of Jesus. Every closed door, be open in the name of Jesus. Every power of rejection, I come against you in the name of Jesus. I declare acceptance. I declare approval. I declare appointment in the name of Jesus. Amen. Jehovah Bonyama Chineke Bonyama Jehovah Bonyama onye mere ngwọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ogbefu okwu Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ngwọrọ ejije Jehovah Bonyama onye mepere m ụzọ Jehovah Bonyama onye mere mmadụ amụ nwa Jehovah Bonyama
onye ọma m onye nyere n'ụmụọlụ Chineke bụ onye ọma m ọ na-ebuli isi meluo Jehova bụ onye ọma m ọ na-ebuli isi meluo Chineke bụ onye ọma m ọ na-ebuli isi meluo Jehova bụ onye ọma m ọ na-ebuli isi meluo Jehova bụ onye ọma m ọ na-eme n'emume Chineke bụ onye ọma m ọ na-ebuli isi meluo Jehova bụ onye ọma m onye mere mkpọrọ ejije Chineke bụ onye ọma m onye mere onye isi ahụ ụzọ Jehova bụ onye ọma m Jehova bụ onye ọma m Chineke bụ onye ọma m onye ọma m aya let's go aya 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 aburu godina highway chiwo ibu onye isi ụgbọ eze imeriwo aya ome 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 aya ome ma imeriwo aya swaya swa let us ask God to touch us this time. Let us say, God, touch me one more time. God, touch me one more time. Wherever you are, put your hand on your head and say, Father, touch me one more time. I didn't hear that. Say again, Lord, touch me one more time. Touch your chest. Say, Father, touch me one more time. Aha. Touch your hand. Father, touch this hand one more time. And touch your leg. Say, this leg. May the Lord touch you one more time. Aha. Thank you, Jesus. That's right. Now listen. Metu makagi Chinekem Metu kene makagi nam Wonye mweme Yes, metu makagi Apatane kumwa Ima metunu makagi Porogu David Ay, Jesus metunu makagi Iyeri obamo Eze metu makagi Yes, kwe falaka Ndiro twawela chai Metu makagi Jesus Aya kwe falaka Kamdiro twawela Chineke kokwala Metu no makagi Aya
Amundiro tua wela. God forbid. Metu makagi. Jesus. Ekwekwala. Ekwekwala ka. Hey. Amundiro tua wela. Imao. Metu makagi. Eze. Imano neba. Onye na gloria no ne bata onye na nyego no ne bata ima biari gomoria fa ima biari memma ima biari le tame let's go. Your life is changed. As you share, your life is changed. That was pain has gone. That romanticism has left that leg now. Jesus. The Lord is wiping someone's tears away. Hallelujah. Eva, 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 Eva. Umuchinake. Ajakosi wakarakame, overe sekense. Ogosirim, gosirim, papa gosi wakarakame, overe sekense. Let's go. Wayama. Eva. Adia Enugu people in the house. Oh yeah, move it. Eva. Adia Anambra person in the house. Eva. Eva. Adia Imo State person in the house. Eva, Eva. Adia Kaduna man in the house. Eva. Adia someone from Lagos State in the house. Oh yes. Adia someone from Ogun State. Who is that person from Plateau State? Who is that man from Maiduguri? Why you do it? Aya Seva, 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 Aya Seva. Hey! Oh, bono! Now bring it down. One. Bring it down. Two. Bring it down. Two. One. Chuku Simuzogi. Simuzogi. That sickness must leave your body tonight. Oh yeah, that's. Oh yeah, that's. Oh yeah, that's. Oh yeah,
n'okwukwe wee jee ije nke ọma na-adịghị irubiga ebi si m ụzọ gị ka m site n'okwukwe ka m jee ije nke ọma na-adịghị irubiga ebi si m ụzọ ihe niile m na-eme n'aha gị nna ihe niile m na-eme n'aha gị nna ọlụ niile m na-alụ n'aha gị nna ihe niile m na-eme n'aha gị nna ekpere niile m na-ekpe n'aha gị nna amụma niile m na-ebu n'aha gị nna egwu niile m na-eti n'aha gị nna egwu ọma gị m na-eti o n'aha gị nna ọlụ niile m na-alụ n'aha gị nna ibe niile m na-eme n'aha gị nna ọlụ niile m na-alụ n'aha gị amụma niile m nwa na-ebu n'aha gị nna ekpere m na-ekpe n'aha gị nna ekpere m na-ekpe n'aha gị nna egwu ọma m na-eti n'aha gị nna eya ụmụ Chineke ọkwa n'ihe mmụọ ka anyị na-eme ebe I dey hear you resist. Ihe anyị na-eme n'ọgwụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme bụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Thank you, Jesus. I prophesy every evil man that have sworn that you will not live, that man is dying tonight. In the name of Jesus. I prophesy any woman that say you will not carry your baby in your hands, I speak the word of the Lord. That woman will be blinded by the next time he sees us in the name of Jesus. Any girl that say you will not know peace, I speak the word of the Lord. Peace will not near you. In the name of Jesus. Any neighbor, any evil uncle, any evil auntie, any evil sister, any evil brother, I do not want to care. I do not want to know. Any man that is digging a pit for you to fall inside the pit, as I speak the word of the Lord, let that be swallowed that person. In the name of Jesus. Amen. Oh my God, my God, my God. Father, arise. Lord, arise. Jesus, arise. Holy Spirit, arise. Move now. Move now. As many are watching us tonight, let the grace of God be upon you. In the name of Jesus. Oh yeah. One, two. I speak to you. It is well with your soul. Amen. I speak to you. Your life will not remain the same. Amen. I speak to you. Your blessings is very close to you. Amen. In the name of Jesus. Amen. I speak to you. Your heaven has opened. In the name of Jesus. Amen. As you share this music tonight, your life will transform for good. Amen. In the name of Jesus. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I hear you, I hear you, I hear you. Let the sisters speak. Yeah,
this afternoon. I don't know why the Lord is telling me to talk to someone. Someone is scared of sleeping. You are scared of sleeping. You are scared of sleeping because you don't want to die from your sleep. But I tell you, if the Lord leave it, you will see tomorrow. Amen. Just keep watching. Come across our way all the time. Watch our channels. Click and share. Like and comment. I'm sure your life will be transformed for good. Amen. Just trust me and you will not remain the same. Thank you very much. God bless you. See you next time. Jesus, oh, but Jesus, every condition will change as the Lord steps into your problem. Every situation must change. Every situation must change. Libra Asimuye ni nega bawe. Oga bawe. Jesus batara ta. Iye ni nega bawe. Aye. But Jesus batara. Now listen. I nechere obibia ubwabwa Jesus. Thank you, Jesus. Bonko pera nyina nkwa Onabia inukwala Olonamo otutu Ebo bibidia. Thank you, Lord. Anama gidoziri Lord. Now listen. Anyi nechere Obibia nkubwabwa Jesus. Thank you, Lord. Nkokwere muna nkwa Ogabiozo Iporondi yala Ulonam Otutu ebo Obibidia. Thank you, Lord. Oh, thank you, Father. Anama gidoziri Oh no, Lord. Anamalo. Aha. Yes, Anamala. Oh, Lord, mama. Nesherem. Yebiruju ni kwakwa agade Anamalolo Anamalolo. Thank you, Lord. Anamalolo. Thank you, Lord. Oh, Lord, mama. Yebiruju ni kwakwa agade Onye kerigwe n'aka gị ka m na-ele anya agabigala m mgbe ị na-eje mgbe ị na-ala agabigala m Chineke ga-ebilo ka ndụ m na-adị agabigala m mgbe m na-eje mgbe m na-ala agabigala m onye na-achọ nwa n'aka gị ka ọ na-ele anya agabigala m mgbe m na-eje
agabigala onye na-achọrọ n'ebino kolilanya ya na-enye ya agabigala emineye wenalala agabigala Abba Father, power, power. Libra Casatalaba, power. Hey. I feel you. Begin to share wherever you are. What we are doing, the spiritual thing, the spiritual matter. Share it right now. Share it now. Share it right now. Begin to share. Oh, Chineke, Nakangi, Kandavere, oh, Aye, Agabigalamo. Benala, agabigala, power. Aye, lira pasakayama. Echiga bwechioma n'ime Chineke ebe nwere olilanya echiga dịrị m mma echiga bude chioma n'ime ndụ m niile ebe nwere olilanya echiga dịrị m mma echiga bwechioma sista n'ime ndụ m niile ebe nwere olilanya echiga dịrị m mma broda echiga bwechioma n'ime ihe na-eme ebe nwere olilanya echiga dịrị gị mma mama echiga bude chioma n'ime nsogbu ahụ ebe nwere olilanya si echiga dịrị gị mma papa ọ ga-abụ echioma n'ime nsogbu niile ebe nwere olilanya echiga dịrị m mma Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step put. Step put. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayama. Thank you, Jesus. Ina chomwa biko chere ya ebe nwere olilanya si echika dịrị gị mma. Ina cholu biko chere ya ebe nwere olilanya echika dịrị gị mma. Ina chụkwala broda biko jisike ebe nwere olilanya si echika dịrị gị mma. Ina chọka inweta ego biko chere nna m ebe nwere olilanya si echika dịrị gị mma. Sista ina chọ nwa biko chere nna m ebe nwere olilanya echika dịrị gị mma. Broda ina chọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olilanya echika dịrị gị mma. Eba echika abụde chiọma n'ime ndụ niile ebe nwere olilanya echika dịrị m mma ba. Click
on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Otako danger. Ogadama. In a wall. Because you're in them. Yabi mwero ni lanya. Eti kadere gema. In a pokita. Asengi biko chereya. Yaba mwero ni lanya o. Eti kadere mma. Brother, in a bebere. Adakwa lamba nolwa. Yabi mwero ni lanya. Eti kadere gema. Onyo kochuku. Adakwa lamba nolwa. Yabi mwero ni lanya. Eti kadere gema. Oga bishop brother. Asinga da lamba nolwa. Yabi mwero ni lanya. Eti kadere gema. Hey! I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo. Kemanama. Ihe jiri woya. Solido, aye, aho wadigina, ulo maho, nanin did somebody, gabanaya. Give back to me, odigo tulo, ke marama. Iya jiri woya, drop it, give it to me, solido, aho wadigina, ulo maho, nanin did so, gabanaya. Let's go, oh we're tulo. My trumpet, give it to me. Iyajiri woya, obu solido. Hey, aho wadigina, uloma o. Dani didi sobo, ndiga banaya. Hey, I said before, that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money. Has overgrown the lovers of God. Where the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith.